Igbo mmanụ, Igbo mmanụ, ekele m unu. Ọ ka bụkwa na ilu Igbo Ezeudo na-ewepụtara unu n'iru akwụkwọ nke anyị ji wee bịakwanụ taa o nwere okwu unu ga na-anụ ndị mmadụ na-ekwu apụtasị na ejiri ọnụ etinye azụ n'ohe, ejiri ọnụ etinye azụ n'ohe. Enwe nke a na-asịkwa nọ ị na-agba egbe ọnụ ọ na-abụ metụta nye ọ were fụta ị na-agụ ihe niile iyi eme ihe niile iyi eme ka ka mma nwoke dị akpa ga-adịkwa alọ ọnya bụ na ejiri ọnụ etinye azụ n'ofe. Ịmazụ na ego ka a ga-eji ọfụọ nkwụ Enugu ugwu oru ọsọ anyị ya mangala anyị ya azụ ọgbọ ọ ya ze enyeghị ego so ọnya bụ na ejiri ọnụ etinye azụ n'ofe. Kedu ihe a na-agwakwa anyị? Ọ na-agwakwa anyị inekwa anyị hụ na ọ lụtụkwara aka na mmadụ ịgba mbọ. So ịma nke onye ọ na-ekwukere nke oyi emenwu ịma nke iyi emenwu ikwuo maka ụmụ nwanne anyị na-anara anụ asụsụ Igbo. O nwere ndị ji ede ihe ha dị n'iru akwụkwọ m si m ihe inu niile a na-ewepụta na ọ dịkwanụ mma na ha na-eje chọwa ndị ga-akọwa na na-etinyekwu ya n'oyibo ngwa ka m gbatịana ya n'oyibo. Na-ejiri ọnụ etinye azụ n'ohe means before ever you brag and boast and give directives of what should be done, ensure that you have the resources to take care of that assignment or that task. For example, you want to send your wife to the market to go and prepare a sumptuous meal of egusi or onubu soup. She should put okporoko, stockfish. She should put mangala, and she should put azokbo. Ensure that you give her enough money, okay, that will take care and buy all these things in the market. So, all ya bụ na ejiri ọnụ etinye azụ n'ofe. DJ Daalụ.